4 years nwanne nwoke lụọ ofu a n'afọ otile n'afịa wee na-akwaka ile ọzọ mmadụ wee gwa ya o wee gbala ọsọ wee bịa wee na-ayọ nwanne ya nwoke ya transfer akwazi ya n'afọ back to nyanwa nwanne ya nwoke jụ o wele aka nne ya this guy cha ụmụnne ekpegide gị ike gwụfa ọjụ ndị mmadụ wee sị anya wopie court wee sị na-ewopie court iwopie court na isi na inwere a na mgbede otu na your wife nwere ike ịbịakwa na nke nwa nwere ike ibe ndị mmadụ wee gwabịa sị anya jee ka ọyọ nyanwa na ọ bụrụ na nwunye ga-abịa gbaa witness ịghọta na na ya golu di ana na ya melụ nna anyị amere ibie everything eme na a ga-ekwe akwifugo di wee zuzuru wee bịa ọsịbụ na fada esekwa okwu nke na fada ego na maka na ọ na-akwụcha support na-abịa n'afọ ụmụ ya ọkwa ịghọtago so di wee zuzuru wee bịa wee yọbịa enya bịa ka ọ kwụli ya n'azụ maka na ya na-eme ọfụma ka ọ kwụli ya n'azụ ka o sozieli ya ka fazọbazie dị ana ya biko ife taa n'abalị ka ọ bụla anwụ ise ebe afọ ka di nọ wee confess ya nọ mgbe fa na-azụ afịa ka ya ga ụdị ana na nna ife ya mee etunyasị wee mala ife di emelo wee na-ayị ọyọlụgbede ya sị anyị achọrọ ọkwa ụmụnne gị you choose them over me go back to them now go back to them, let them be your wife, let them be everything you want. Dear obelugboko obelugbedo obe n'etiti na abụ na ụmụnne ya alapụtakwa ya ọkwa na ya ma trọst nwunye n'ọkwa ụmụnne ya gwara anya trọst na nwaanyị na ada trọst nwaanyị na nwoke ada agwa nwaanyị ife ọ ga-eme na nwoke ga-abụrịrị nwoke na nwoke ga-eme nna na nwoke ga-eme ibie na anya gwara mmele ya ji wee mebe all those things ya na-eme ma na ya golo ma nwaanyị ya tụbala ime o na nwoke ka ịbụ nna ibie ha wee push nye kịta anụkwa na fekweza return dị ana wee na-ahị ya wee sị ọbụgodu na ọ chọrọ dị ana because ya gwara ya na ya chọrọ dị ana ọsọ ọbụgodu na ọ chọrọ dị ana ọ bụrụ na fa zọta dị ana ka etinyeze nye n'afa ụmụ ya ndị nwoke na abụọ ya biko ka ọ join anya bịa gbaa witness ife melụnụ ka eje weta akwụkwọ weta so many things because na o jebe na court asị ya mba you can't do that without your wife no your wife bụ ihe weta this case here ahụ ifugi o wee zuzulu wee nyụkụlụ wee sọzulu wee bịa yọba biko ụfọdụ n'ime unu ga-abụ unu n'ọnwaanyị na-akpị ya stranger you pick your people over your wife ngwanụ those people have pick over your wife ngwa setienu o setienu fajina famanye ga anago maka na ibe ewu mma atụlụ ekwulu m na one of my video no ife na akpata that na ị ga-akpata si ego achọ ga-afụ gị ụmụ ga-elebe banana na street ụmụ ga-elebe orange na street ụmụ nwoke a na-adakpo ndị nwanyị maka gịnị yes very selfish man ọ ihe bụ ịnụrụ nwa mmadụ ọ nwere ife na-ese na nwaanyị abata gị na ọ mụtara nwa it's a different case nwaanyị abata gị wụsa nwoke na-abụ ofu nwaanyị ma ọ mụọ nwoke na-abụ ma ọ mụọ ofu nwoke eketego okie na be gị ife ọbụla ị na-eme ikwesị itinye ọragolo oke nwaanyị abata gị mụọ nwa aratago oke but no stranger ka ọ bụ olu kịta ịbịa yọba biko this girl sị m na ya chọrọ ije na ife ya ji wee wetabela anyị akụkọ ọbụla ọ si ka etinyezie n'afọ ụmụ ya na ụmụ ya afọ okwulu bụ ife gbara ya na ntị because na ya chọrọzi imekọ anything with this kind of man again na ya chọrọ na o nwere ife nye etire wee boost this man wee nwee ego wee mara na ya bụ nwaanyị wee gbaba ana na-agwaghị ya tụba nwaanyị ime na-agwaghị ya nọ nke afọ ka ya ji wee sị na ya chọrọzi maka na ife plan bụ ka ya bupụba ego nke ya bupụgide ego ya gbakwuo ana n'afọ ya mebi ife niile n'afọ ya before ọ ga-eji mana enweghị a lot but it was late. Akwa ifugi olokita ọbịa na-ayọ ọsịbụ jụọ udo ọbụlụ gị ga-ekwe ọbụlụ gị ga-eje n'olu dị gị ọgụ ọnya jee ka a nụọrị ọgụ ka a napụta n'afọ ka ọnya mgbe ya nkịtị ka ọ taba afụfụ dọọlụ nji a maka na o deserve ya ụfọdụ ụmụnne bụ ogbu akpọ ụfọdụ ụmụnne bụ amoosu ụfọdụ ụmụnne bụ ocho afụgo m ebe nwanne were ego nye nwanne ya gbatali ana ọgbatali ana ụlọụka ọ si anya nyezie enye dị ana ọ sị na nke ha ma mme azọrọ ya kpebe ọkwa a life witness ka na-agwa gị fa ụfọdụ ụmụnne afọrọ gị n'anya ụfọdụ ụmụnne don't care fa na-ede gị mere mistake they will pass on you they will take advantage of you ụmụnne kịta anụnwa mere na ọ da anụzi dị so man ụmụnne nwa gbasa marriage ụmụnne nwa mesiri efe niile this guy ya da emezikwa ọfụma ọ da emezi ọfụma na wee na-ayọzi ha nyenụ m ana m elegokwa ofu elego ofu na ibu ofu ọnụ ka a na-achọ ọsọ bụgodo onye ala ofu gị ati na biznes ya akwa ifugo nwunye gị afọ itinyere na
ndụ gị ka ị na-ejekwukwe ka ọ bịa soro gị nụọ nna m ọ dị m ife m ga-agwa gị mana ọ bụrụ n'eziokwu eziokwu na a ga-enye ụmụ gị nwere n'ife ụmụ gị melụ gị na di gị no out of selfishness a na-akpalụ gị na-etinye nri n'ike ị na-etinye nri n'ike gị bụ nwoke a na-akpalụ na nwunye gị bụ stranger ga-etinye n'ihe ga-include na ga-emene na ga-eme n'ibie o nwere nke mfu n'iru akwụkwọ bọsị ụmụ na-anọ nwoke na-atọ n'ofu nwaanyị achọ this man afọrọ ụmụnne ya chụpụ ya ọ na-aga street by street with ụmụaka na-atọ na-akwụgharị gbanye na di eji ego fịa ụfọdụ ụmụ nwoke fịa unu too ụtọ ka agụrụ oke ka mbe ịlụọkịta echighete nna ịchọ ijebenu maka ụmụ gị ịghọtago but selfish nke ya enunubility nke ya amara ka ọra honestly and m gwa ọ ga-ewutekwu dị mma nwanne ya nwoke rie a n'afọ ọ ga-ewute m if you can go ọ bụrụ anọ ị ga-adụ save na ọma mme gị anything na ome ụmụ gị anything go unu weta at least nye ụmụaka ike gwụrụ ọ sị m na kịta na ọ na-ayọzikwa esef nya gbagharị aka fachi etekwa azụ ka anụ ọkwa di na nwunye nke afọ bụ your business if you can still deal with him mana amala kịta na etu ọ gbapụtago from ụmụnne na ọ ga-efocus na ngịnwa yes etu afọ ose anụlụ ụmụnne okwu ka ọ ga-esizi na-anụlụ gị okwu ọ bụ na ife ị ga-eme you can go back and accept him ama m ife nji ekwulu because na ụmụnne afọ egosi gị so mara na the next person ga-abata n'ime ndụ ya ga-abụkwalụ ụmụnne afọ dọrịa because na ọ bụ mmadụ enwere decision nke mmadụ enwere ike decide on his own so na ọ bụrụ na ị chọọ best of him kịta ka ị ga-enwetasi fancha ịghọta na mana unu ga-ebidogodo n'iwepụta dị ana unu wepụtazie dị ana if you want to you can give him time ịghọta na wee watch bịa ọ bụrụ na ife afọ nkwulu nọ ife ọ na-emezi kịta then you can still go back and build your home ịghọta but ebuildzi na ịhapụrụ ya everything ịghọta na ị na-edobe ọ na-edobe you can still go back because o nwere any other thing nọ ndị mkpa ịkpabalụfa the next person ga-abata n'ime ndụ ya na believe me ebe ọ bụ na ịgwa m na the girl mụrụ nwa nwaanyị ọ bụ ịghọtago can still go back if you can no I'm just saying kedu ka o si wee duga oke na di na nwunye na-azụ afịa ịnụtara nwaanyị tinye na shop gị na ya na-abụ na-azụ afịa na ego afọ niile unu ka na-azụta bụkwa nge nwa nwunye ebe ị da-akwụ ya ụgwọ nwaanyị abata n'ime ndụ gosolu gị na-azụ afịa na-akpata ego na-eme ife niile dị na shop ị na-azụ ọ na-azụ mgbe ụfọdụ ọzụ karịa gị mgbe ụfọdụ ịzụ karịa anya onwe nwabọyị nwe nwabọyị mana ego unu niile na-aga n'akpa gị kedu onye gwa gị na ịchọ iyi ụzọ ego afọ na ị kwesịrị ịgwa that woman na that woman enwere right over ego afọ onye gwara gị ya onye ọbụla gwara gị a na-edisivu gị onye ọbụla gwara gị achọrọ ịgbasa family gị onye ọbụla gwara gị afọrọ gị n'anya maka ọ bụ na nwaanyị afọ achọrọ 1+1 ka ọ bata n'ime ndụ gị ọ na-ebupụ ego afọ ọ na-ebupụ esi n'azụ gbaba ala si n'azụ nyebere ụmụnne ya ka ọ si ọlụ ụlọ enube nne ya mana ọ bụrụ na na-emesigo investigation fụ na ihe niile ọ na-azụta na-abakwa n'akpa gị that woman is yours bring her close unu build a strong family onye ọbụla na-agwa gị otherwise na-edisivu gị wee were ananya ụmụnne maka nwunye eme ekete ka isi n'anya dị ata your wife is not a stranger your wife is part of you ọ bụrụ na nwunye ga-enyere gị excuse ị ga-eji wee na-afụta ya like a stranger ma ọ na di ga-enyere gị excuse ị ga-eji na-afụta ya ka a stranger why ife nji wee kwuo ife a nkwu kịta bụ na gị nwa ịhapụ m je na-agwa ụmụnne gị na-agba na na-agwa ụmụnne gị na-eme ife niile na-agwa ụmụnne gị na-agwaghị m afụgo m na ị na-afụta m dịka a stranger then I can treat you like a stranger mana ọ bụ na ị nyere m that sign I'll give you everything well mmanụ that you want to build together unu ejiri aka unu na-agbasasị family unu maka ndị unu na-eme nwoke ihe na-ewute mbụ na onye afọ na-akpalụ gị inene family nke ya ọdụ peaceful ọ na-aga ọfụma ọ baa n'ime ụlọ ọgwa nwunye ọ gwasịa nwunye ọ pụta ọsị ga-agwa na nwunye gị you can't even monitor, can't even check olokịta ịbịa yaba biko ịmala etu isi chọ ka be gị dobie gị nwa bụ nwoke gị nwa bụ king gị nwa bụ dibu ụlọ keep your home etu isi chọ ekwene ka ndị mmadụ kpala gị ife nwunye gị na-emedogo njọ then wuo na ọdụgo njọ ọdụgo mma leave it ejine maka na mmadụ si na ọdụ njọ ma ọ na ọdụ mma wee act on it maka na mmadụ mebere ihe dị njọ ị ga-ama within you nwoke nụọ nwaanyị ya na nwunye ka ọ dụọla build family not ya na family again
maka na family ọbụla ọ bụrụ nwaanyị ọnụọ dị, ọ bụrụ nwoke ọnụọ nwaanyị, ndị gị na nna gị nọsị afọ anaba, ịpụtakwa na-afụ nwunye gị like a stranger, ije weta di onye ọzọ bụ nwanne gị wee na-afụta ya like a family. Bọsị family ga-eme gị ife ochie gị ọnụ n'ala. Asịkwa m na family adọrọ mma, family is good for ndị dị good. Akwa ịghọtago etu nnọ kịta nwunye nwanne m nwoke wụ nwunye m, olesi m na ọ chọrọ o jebela onwe ya. Yes, nwaanyị gị na ya na-azụka afịa na-etinye n'ofu akpa, ị ga-spend that money maka akwa ya. Ọdụmma ka ọ nọdụrụ mma. Nwaanyị sị na ya ma nte ekie omela ajọ ife, nwaanyị ekwesị ịhapụ die anya n'ego fa na abụọ na-azụta na ya gwana ya wee spend anya. Ọdụ oke ka ọ nọdụrụ oke. Ụmụnne m tii na ọnụ n'okwu a. Ndị be anyị daalụdụ ka ọ dị n'ụbọchị ọzọ.